UGWUMBA. Ọbụrụ na ịbụ nwoke ma ọ bụ na ịbụ nwaanyị ị na-arahụ ụra ị na-arọ nrọ ebe ị na-enwe mmekọahụ nwoke na nwaanyị ọ na-egosi na ị nọ n'otu ka ọ na-egosi na ị na-anụ di mmiri ma ọ bụ nwaanyị mmiri ka ihe nche na ọ pụtara ụmụ nwaanyị na-abụkwa ha na-arahụ ụra mgbe ụfọdụ ha na-arọ nrọ ebe nwoke na-emetụ ha aka ọbụna mgbe ha na-afụ nwoke ha like na-crush on that guy wee nabazi ụra ihe ha ga na-afụ bụ that guy ebe ọ na-emetụ ha aka ụfọdụ ụmụ nwoke na-emebi ha gaa in their workplace na-afụ ụmụ nwaanyị ha like mebi o nwere nke ha na-crush on ọ na-agba asa ọ nabazia ọ na-arọ nrọ ebe asa ya nọ ya n'akụkụ ọ na-emetụ aka the next thing na wet dream so ọ notizigo na ọ nyugo something ọ wetigo something so nke a ka a na-akpọ wet dreams ị na-arahụ ụra na-enwe wet dreams ọ nwere ihe iche na ọ pụtara anyị ga-ajụ maazị nọ m n'aka ekpe jụkwanụ nwaada nọ m n'aka mana tupu njụọ ha ka ha gwa unu ndị ha bụ nwaada Afa m bụ Jessica Okafor. maazị Afa m Mike Onubo. Mike Onubo ka m bido na gị nwa ọ bụrụ na ị na-ara ụra nwe wet dreams ma ọ na inweghị ya mgbe ị nọ n'ikorobịa ka ihe nke ahụ pụtara ka ihe iche na ọ pụtara Mgbe a na-enwe nkewa ekwukwana mgbe a nọ n'okorobịa dịka mgbe ọ na-agụ ịma ọgụgụrụ nọ spiritual problem ihe a ga na-eji na-awa bụ ihe ị na-enweghị dịka ị bụrụ onye ụbịam nkịta na-enye nri na-arụ na-enye gị nke a and ị na-anya ịfụ na some of those things na-eme ebe a ịgakwa obodo oyibo ọ na-emekwa ịda arụkwa ụdị nrọ ahụ so na ihe na-eme na be anyị bụ na ọ bụrụ na ị nweghị ihe mgbe ụfọdụ na-abụ obi asịghị m na enweghị ihe dịka ndị nọ n'otu maka ama m na enwere ụmụ nwaanyị enwego nwoke gwara m sị m na nwunye ya na-abụọ nọrụ like this ndị ahụ agakwute ọ na-agwa ya hapụzie enyi ya ebe na omenala Igbo enwere asị mgbe hapụzie enyi ya nọ ụmụ ihe ọgbanje a na-eme ihe na nwetụrụ mana ebe ọ nọ bụ n'ebe a maka na ihe na-agụ ihe anụ na-eri ka eji amata ọ bụghị iriju afọ kịta oruru anụ enye okweghị ofu ihe a irichago ọ ga-agbụ so na nkọwa okwu nke m bụ na ya bụ ihe na-agụ ka ọ na-abụ mgbe ụfọdụ ịrọzie nrọ ifu ebe ị na-eme kama na nsogbu bụ na enwekwụzi ndị na-eweta ihe ọ na-arụ ọ kọrọ akọ na nrọ ọ kọrọ mana onye fụ ya na nrọ ọ ya rie ka ọ ya erira irizie ya ekwesịsị ebe ahụ kpakọ maka na ụfọdụ enwekwara ndị a na-eji ejide maka na ịma na ọ kwụfụrụ ya ụmụ ise ibongi a ọ bụrụ ihe ndị Igbo na-akpọ both physical and spiritual ya bụ na ọ bụrụ dị ka na ịdị na-enwe anyị kịta enwego ụkọchukwu gbalitere nnụrụ na-ekwu na ọ bụrụ na ịdị na-enwe anyị kịta na mmụọ niile so ya ma nke ọma ma nke ọjọọ soro ma mmadụ ise ndị ọzọ ma mmadụ asaa ndị ọzọ dị na ha megoro ihe na ga-esokwa gị na iso ego n'otu ndị ihe na ya bụ na ọ bụghị sụsọ fisikal that is why ọ na-eji abụ nwaanyị nwee ị na-afụ ụmụ nwaanyị mgbe ụfọdụ obi gbawa ha etu ha gbọrọ ọtọ ihe a dị m n'obi imere mịa na ọ ga-aghọrọ nke a dị m na-enye anyị adazi ya na iri na ọ ga-ekwu okwu megide maka na ọ bụ ihe mmụọ na mana ihe ọ gbazie na nke anyị na-ekwu okwu bụ anyị chetara mgbe m mere ya Mgbe ahụ na ọ na-agụ mgbe ahụ anyị na-amaghị na ihe na-anọkọta ihe na-achụ achụrụ. Anyways, maazị enwere m ajụjụ m ga-ajụ gị mana mma hapụ ajụjụ ahụ ka ọ bụrụ a topic on its own because ọ dị ka ọ dị diverse somehow mma hapụ ya ka m bịa ebe nwaada Jessica nọ nwaada Jessica ka m jụọ gị personal question ire ahụ togora maybe ị nwere nwa ikorobịa ọ na-amasị gị na ya ị na-crush on him maybe ọ gbabeghị gị asa mana ị na-achọ ka ọ gbaa gị asa maazị gbaa breki enwere ike ọ bụrụ onye ya na ya na-eribukwa ahụ ọ bụziri na ọ gụrụ tata na onyeghị ya tata ma ọ bụ dịka na isi obodo ka ị bịara o metugo gị nwetugo such experience nsị gị na enweghị that experience yes na-asị so enwego m the experience anyị na-ekwu eziokwu etu a ị ga-nwanye m ofu gị ma ị ga-aga n'ihu eche m ịbụ onye ahụ onye mme anyị eziokwu ka anyị na-ekwu ebe ahụ okwu dị anyị na-ekwu bụ akwụ ọtọ ka sịga mana ihe m na-ekwu bụ na nwaanyị ọbụla nwere mmekọ na nrọ with nwoke ọ bụghị na enwere ike pụkwa na ibu ihe ahụ na obi wee lakpọ ụra ahụ mana ị bịazi na nrọ na-eri the thing or your spiritual husband or your spiritual wife afụgo na inwego the feeling of that they will bịazie n'ime nrọ
wee nyezie gị and nke ra na-atụkwa iche ọ na-atọ ụtọ iche tell us nke about ahụ na-atọkwa ụtọ iche ka anyị kwuo nke bụ eziokwu nke ahụ na-atọ ụtọ iche mgbe enwere iwe mgbe ị na-arụ ụdị nri anụnwa ihe a na-eme ọ na-adị gị ka chi efu na-efu dazi ịma nwere ike maga mana n'ọrụ ka ị na-arụ ọ dịghị ka ọ gị nọgide ebe ahụ nọta aka ọ na-adị gị ụta ya ha ma na nrọ na ọ bụghị nrọ na so onye ọbụla eri ihe na-atọ ụtọ anaghị achọ ka ọgwụ on the norms ọkụ na ọta ihe ha achọ ka ihe na-atọ gị ụtọ ihe achọ ka ọgwụ onwe mgbe ị mesazi arụ wee ketazie wee sị hei iwe bunye baịbụl imetụ aka ebe niile ibuzie baịbụl wee kast baband ba ọkụ na aghọta maka na ọ dịghọ mma maka ọ nwere nwoke na-asị m na ọ na-afụ m na nrọ mụ na nsị abụọ ka mụ na ọ biko jee chụwakwa aja ọkwa your spiritual wife ọkwa Jessica ọkụ na aghọta maazị ekwugo nke ya nwada Jessica ekwugo nke ya mana ebe m nwa akwụkwa bụ na ebe ifuru ihe ife ya na nrọ iwecharụrie ife ya na ife iwecharụrie a na-akwụkwa m na onwe ihe dịka spiritual ịghọtago n'ihi na ihe na-arụ na nrọ mgbe ụfọdụ bụgasị ihe ibu n'obi tupu ị na-akpuo maazị si na spiritual dị nwada Jessica si na spiritual dị mana mụnwa na-ekwu nke m maazị ya bụ opinion m ịghọtago na ịfụ ihe na nrọ richara ihe it doesn't matter nrọ o dipendị ihe ị na-akpọ nrọ sha bụda mụ akpọrọ nrọ normal thing ịghọtago mfe ya na nrọ mmechara ya na enwere ihe ga-eme is a normal thing now. What Jessica said, it is a normal thing. And the cookie or can you normal thing? You must ask that question. Again, make sure I'm not sure. Must go in and make sure going out drag, don't want to drag. No, you're not go. Jessica, na ọ bụrụ na efu ihe mechara ihe rie ya ka uju ga-afọ ịghọtago otu a Jessica si na ihe na-atọ ụtọ ị na-achapagide ya ọkụ rie ihe uju ga-afọ n'ihi na ị nwere ike ma ga-enwe na-asa ị ga-eji wee zuru ike ma ọ ga-enwe na-enwe ikorobịa n'oge na ọka ihe eji wee zuru ike mana nke nrọ ahụ anaghị ebute ọya na ya ị naghị atụba mmadụ ime na ya onwe ihe na-eme na nrọ so chapagide ya ọkụ na-eme ya ịghọtago ka ị na-eme nke a ka emesịa ana amụkwa nwa na nrọ anaghị amụ nwa ọbụla na nrọ na-achapụ ana amụkwa na nrọ director we are done this one extra